mote mo go one of you. No, we go your mother join you. You are off a lamo. Ụmụ Igbo ekenyekwa m Igbobi mma na-alụ ọkwa SP Silva n'ọgbọ adị Igbo asị m ka nkenye unu zensi emekwa na mbụ unu ma anọtụkwa gụrụkwa bịa kenye unu asị m ka ngwa unu ọ bụ unu chọọ ime mmemme ma ndị na-eme mmechi afọ mgbe anyị abịa ogo na mmechi afọ agwụgo agwụ ndị na-achọ ịgba nkwụ agbamakwụkwọ ma nke obere ma nke nnukwu ma nke ụka ndị na-achọ ime mmemme dị iche iche ma ndị na-agba ọfala ndị chọkwa ka agụọ afa ha kpọọ afa ha n'egwu ndị na-achọ ihe dị iche iche unu ma onye ga-achọwa onye anamụrụ obi ya ịta nnụnụ Chukwu bi n'ọza onye ọma Chukwu unu chọwa ya unu chọta ya na wụrụ ife ọbụla unu na-eme unu rapụzie ya jọsụ kere na ya hapụzie ya tụpụrụ nkịta ọkpụkpụ n'ezi hapụzie ihe na nkịta ndị mmụọ ji ya mee biko na nwata n'ụka ewo nnụnụ Chukwu bi n'ọzara ekelekwa m ekele m ana okoro ị na-ara anọ m na-anụ egwu nsị na ya nọ Igbo ekele m unu ọmụ bụ onye ọma Chukwu nnụnụ Chukwu bi n'ọzara onye ndị Mozi na-agba okwu emem ka adị Igbo Silva gwakwa n'ụlọ onye ọbụla chọrọ ime ife home and abroad ị nọ n'obodo oyibo ị nọ n'ala Igbo klọb dị iche iche anụ m eme egwu klọb mezie ụda bụkwuru mmadụ egwu were afọ eme special track onye Delta okay ya Ogbueshi Mochi special People's Club obodo ife dị iche Diamond Club Malaysia na ofu obi nta n'ụmụlogo ndị Cambodia ndị America obodo dị iche iche biko chọba na anyị a ga-emeri ya nke ọma ebe ọ bụla onye anọ na ya na-acha anyị ekenekwa m ụlọ oji mote mọgụ one of Igbo onye bụ omeka afọ n'anya mana aka Chukwu dịzi ya n'arụ egwu meluonu na mkpọ mana mkpọ dị na Anambra anyị nwere mmadụ nwa mụrụ egbe ọ bụ onye ka na-ekwunu obele nwa bekene akụ mgbọ ọnya bakobiki isi mmiri adatata ọnụ a na-ekwu mma na njọnụ ma nke onye ma nke onye na-amarọ ọ na-asịnụ mana falo zozili na isi mmiri adatatanu n'ebe ọ na-adị ka ọ na-adọnụ akụbi na Philippines Malaysia ka ichilechinu ọkpụrụ isi zuru ọrụ ọnụ iso na ndị Igbo ji eme ọnụnụ ilike ego yeli ka akụbi akụ mkpọ ezi oyima ezi ụmụchu bịa keneli ụmụchu dị na Agwata John Paul Chukwuebuka bịa fụ manya ezi nwụzọ ezi ebilinu eze nnụnụ n'eshia onye ọmata Chukwu keneli John Paul Chukwuebuka uzezie odogwu si achala ụmụchu wepụtazia na Agwata local government Ogbuefi otu onye aha lụrụ ọnwụ ka onye afọ mmanụ nwa
Nwachukwu tubelu uko nke izizi na-agwatanụ. Otu onye n'Umuchu Agụzezie Nwa Chimeleze 1 na Jakarta, Indonesia. Ọrụ Igbo ọnụ na-ekwulu ụmụ ogbenye niile. Eze nnụnụ n'Eshia. Aka ji akwa of Igbo landị. Onye ọma Tochukwu ekene. Ebube Chukwu Sobilinu Luxembourg Kichilechi. Ezi nwonye ụkọ bịa kene. Kisili Osita dị mma nga ọka. Abado nwoke aja one of ụkọ Anambra State. Oke nwa Obaino 1 of Germany and Luxembourg. Obele nwa Chukwu gozila agozinu. Igbo nwelu ndị aka ji akụ. Ezi akụka nabatanụ. Dike gibe ya n'ezi agụ onye ọma bịa kene. Eze osiri ọra na Cambodia. Ọnwa Igwe Kristo ba Ezi Igbo 1 Managing Director Ọzọ Nwa Blue the Change. Aka na-emebe dọla na Cambodia. Eze osiri ọra gburugburu n'Eshia niile. Ọnwa n'ịdị mma, ọnwa n'Ichilechi. Ezi Igbo bilinu Igwe Kristo ba Ọzọ nwa onye ọma Tochukwu